n'ala nuri korom dande ba chakatakwana meku abịagba m ihe riri n'ikpeazụ o kerenụ ya nọ anyị gbamaram Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akwụkwọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Fraịde bụ abalị 28 nke ọnwa 11 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa gara mmanya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya nwoke na-agba mbọ ka ike kpere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ nwoke na-enweghị nsogbu odogbo. Clara, good morning once again. Uche, good morning. How are you feeling? Uche, jiri wayo. You nwekwara soft voice. Okay, how are you feeling? Soft voice and I'm agba gị enyi. How are you feeling? Awoge nwa ga-agba nka m ga-esi agwa gị. How are you feeling? No use, no hard voice. Kele ọhaneze. I don't want your drama this morning. Kele ọhaneze. Igbo njema Igbo di Sam ụtụtụ ọma nọ na bọla chunetela ye olu otu unu mere. Asị m ya gaziere nọ. Nna gụrụ na ọfọ ngwụdobe izu ụka ọma mara mma. Si ya gaziere nọ ndewo. O wee bụrụ ya ka ọ dị nwaanyị ọma n'ụbọchị ụnyaahụ ka akụkọ ọjọọ bịara silite ha na ndị ọkpa egbe bandit awakpola ha otu obodo ama dịka Palaita bụ nke dị na Irena Ward dị na kansụl ime obodo Shiroro nke steeti Niger lee mmadụ 24 24 people tinyere otu nwaanyị ọwụ dị ime tọrọ ha manye isi n'ọhịa ka a na-ekwula ka a na-akala ele otu nwoke ọwụ kpụrụ isi a blind man were aka ya otu a were mma cham bepụ ya aka na steeti Niger ka ya bụ njinji anọ wee jie na ya bụ otu ụbọchị ụnyaahụ kwa ka akụkọ nọ wee selie na awakpola otu obodo n'isi obodo anyị bụ Abuja tọrọ mmadụ 7 larie. Akụkọ steeti Niger ọ na-abịa dịka o mechara naanị 7 days ya bụ otu ndị ọkpa egbe bandit wakpokwara otu ụlọ akwụkwọ ama dịka St. Mary's Catholic School dị na Papiri bụ nke dị na kansụl ime obodo Agwara nke steeti Niger tọrọ ihe karịrị ụmụ akwụkwọ 300 over 300 students. Ihe a niile na-eme n'obodo anyị abụ Nigeria. Ike agwụla. Mere anyị ji wee na-ajụ gị n'ụtụtụ a gee ntị. Kedu ihe ọzọ onyeisiala Tinubu ga-eme ha iji weta nchekwa tara ọchịchị n'ala anyị bụ Nigeria? Kedu ihe ọzọ ịma onyeisiala ga-eme ha iji weta nchekwa tara ọchịchị n'ala anyị bụ Nigeria? Clara, ike agwụla. Asị gị nye ya ndụmọdụ ka ihe nwere ike ịgwa ya. Ke ndụmọdụ ị nwere ike inye onyeisiala maka na ebelebe egbugo. Otu onye si na onyeisiala na ahụ akwụrụla ya ọkụ na mamazi ma ọ gawa ihu ma ya gawa azụ. Ị na-aghọta? Now onye diri gịnị ndụmọdụ site n'aka gị ka ihe nwere ike ịgwa ya si onyeisiala ngwa mee ya ụta ka ahụ na ya gịnị maka na ihe akarịala nwaanyị ọma ịma onwe ka isi nụ akụkọ na-akpọpụtala ndị nke atụrụhụ ndị ọzọ. Akụkọ ọzọ ị ga-anụ ha wee bụrụ atọrọkwala akpọpụtala atọrọla akpọpụtala atọrọla atọrọ 250 kpọpụta ha bịa atọrọla hụ 300 ndị ka ahụ ekwube okwu magbotukeshọn. Kedu ihe na-eme n'obodo anyị abụ Nigeria? Gịnị ka ị chere onyeisiala ga-eme ha dị iji weta nchekwa tara ọchịchị n'ala anyị? Gbapụ ya ọsọ gaa na Facebook anyị zibatara anyị ozi. Anyị nọ live ebe ahụ. Ị garuo na Facebook gị jiri nwayọọ chọọ maka Eko FM, chọọ Eko FM ISIOKWU FM gị kliki ịkpa m nwee ike kiriwe anyị live ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ. Ndị ọkpa egbe bandit ejirila abalị tọrọ mmadụ 7 n'otu obodo n'isi obodo anyị bụ Abuja bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye ụkọchukwu Anglican na steeti Kaduna anọrọla n'aka ndị ntọrọ mmadụ tọrọla ya nwụọ.
onweghị mmiri ọbụla bara Jonathan ntị na mba Guinea Bissau ka ọ dị ọ hapụla mba Guinea Bissau ka ọchịchị etiti kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọkpa egbe banditi atọrọla mmadụ 24 na mwakpo ọhụrụ ha wakporo obodo ndị e nwere na steeti Niger. Ọ bụ ozi Trump zipụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia mere Tinubu ji wee teta n'ụra n'okwu gbasatara nchekwa ala anyị bụ Nigeria ka onye ji ọkọlọtọ otu pati XDP zọọkwa onyeisiala Nigeria n'afọ 2023 gara aga bụ Adewole Adebayo kwuru. Ewela ndị mmadụ dị 20,000 bụ 20,000 n'ọrụ ndị uwe ojii ala anyị. Lee ndị uwe ojii dị adị bunye ha mgbe ọgụ kpọrọ aha ka onye kadinal ụka katọlik bụ John Olayenkon gwara Tinubu bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na n'ikpeazụ El-Rufai esonyere na otu pati African Democratic Congress bụ ADC. Ndị ọkpa egbe bandit atọrọla otu nwaanyi ọwụ dị ime ma tọrọkwuo mmadụ 30 na steeti Niger nakwa n'isi obodo anyị bụ Abuja. Ndị obu egbe awakpola ụgbọala kụ n'ahịrị convoy ngige nọ n'ime ya na steeti Anambra gbagbuo otu onye gbim ozu ya dọrọ ma merụọ ndị ọzọ ahụ bụ akụkọ na-ada azịgbakwa n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onyeisiala mba Guinea Bissau na ugbu a na mba Senegal dịka ndị agha mba Guinea Bissau bịara wee rachaa ọkwa ọchịchị mba ahụ n'ike ka gọọmenti mba Senegal kwuru. Akpọchiela ụlọ akwụkwọ ndị e nwere na steeti Kaduna n'ihi iyi egwu ndị ọkpa egbe bandit yiri bụcha nnọọ akụkọ ndị dara gbemgbem yọm tim tim cham cham klara na akụkọ Vanguard. Ebe niile ka akpọchi ụlọ akwụkwọ. Ọ dị ego ịma asị ebe ọbụla ehi abụọ na-alụ ọgụ ọ bụ ahịhịa n'ebe ahụ ga-akpọrọ gị n'ihe niile. Ịhụrụ ihe anaghị ọtụkwa n'obodo anyị bụ Nigeria. Ọwa anyị nwa ndị ọ na-enweghị ka ọ dịara anyị nwa ga-akpọrọ ya maka na nwa minista ọ na-asa kọntrị na-aga akwụkwọ, nwa prezident ọ nọ mba ofesi aga akwụkwọ, nwa gọvanọ ọ nọ mba ofesi aga akwụkwọ, ọbụladị nwa lokal gọọmenti chairman ọ nọ na mba ofesi aga akwụkwọ. Ịhụrụ ihe mere anyị ji eti ya na-etisi ya ike. Ihe a niile na-ahịọtụ na Nigeria ọwa anyị nwa ọ dawa kedu ebe anyị gbaga uche ọ dakwa ụgba ga-enwe ha eti isi na plan were abalị larie fefuo akwa anyị na gị nọ nga ka ọ dị nwaanyị ọma na mba Guinea Bissau. Ebelebe egbuola ebe ahụ. Ndị agha mba ahụ abịala nnọọ weghara ọkwa ọchịchị mba ahụ n'ike. Agwara m gị eziokwu. Eburu ụzọ lee onye isi ala mba ahụ bụ Embalo nwuchie ya sị ha get out, come on, come on, get out, leave the seat. Unu eleela mba Guinea Bissau akwara ha otu akwapụ. Amamina ka ọ dị mba Senegal apụtala kwuo na onye isi ala mba Guinea Bissau ọ gbataziela na mba ha na ọ nọzi na mba ha ka ọ dị ugbu a. Ndị agha wee na-akọwa na ihe bụ iwe ha mere ha ji weghara ya bụ ọkwa ọchịchị bụ na akpọbe rizọt akpọ. Onye isi ala mba Guinea Bissau bụ Sisoko Embalo apụta declare ya onwe ya winner. Oh my God. Rival ya onye nke kacha ama ya aka n'ihu apụta declare ya onwe ya winner. Ha sị kama nri ga-adọ n'ọka onye erila ngwa discharge, get out, go away. Anụrụ na edeclare yara onye general ha edeclare godi onye isi ya ma ihe na-eme ihe na-eme ka ọ dịkwa nwaanyị ọma. Ndị obu egbe awakpola ha ụgbọala kụ n'ahịrị convoy ngige nọ n'ime ya na steeti Anambra. Lee otu onye gbagbuo ya gbim ozu ya dọrọ merụọ ndị ọzọ ahụ na steeti Anambra ka ọ nọ hịọtụ.
ikpu okwu gị n'ọnụ uche o atịse onyeisiala se withdraw ya ndị niile ihe withdraw ya already maka na onye inspector general ndị uwe ojii ala anyị Kayode Egbetokum apụtala kwuo na over 11,000 policemen arịkọlụọla ha bụ ndị na-esogharị ndị ọgaranya n'azụ na arịkọlụọla ha ngige a convoy yo bụ awụ ndị uwe ojii anọ ya ndị uwe ojii nọ ya asụ otu onye uwe ojii so na ndị merụrụ ahụ asụ ịma abịa n'obodo anyị bụ Nigeria ọwụ ihe kwuru ka a na-emecha mgbe ụfọdụ ọ na-abụ ekwu ihe emewakwa gịnị ihe ọzọ okwu na-adị ire bụ nke a gwara ndị ogbenye mana ị hụrụ ka a gwara ndị ọchịchị ọ naghị adị ire iji wee maatụ hold on my learned colleague hold on iji wee maatụ mgbe ụlọ ikpe chabiri ikpe si ego a na-enye kansụl ime obodo ya gawa direct to their purse ajụjụ wee bụrụ ndị ahụ sị na ha na-achị anyị ha rubere isi na ya bụ iwu ya bụ ego ụlọ ikpe nyere iwu si gawa direct ka e nwee ihe a na-akpọ local government autonomy ya bụ local government ịkụrụ na nke onwe ya maka na dịka anyị si wee ghọta e nwere 3 levels of government federal state local amami na agwata local government chairman dịkwa ka gọvanọ n'ụdị nke ya ma abịa na ọchịchị kansụl ime amami na am I throwing more light okay should I go deeper I'm on the right track on the right track baby go deeper Clara don't baby me this morning no please and please amami na agwata allocation bata federal ewere steeti ewere local abịa mee gịnị were kemgbe esi nke lokal anaghị eru ha aka mere ụzọ mgbe isii egrade be ya rukwa otu amụ na gị na-ekwu mere mgbe isii ji na-enwebe ọkụ na-eru 20 years mgbe isii nọ na ha ji ekwu mgbe isii mere different local governments enwebe nke ka rụzirila ebe ka dịkwa ka ebe agbara ọsọ mere ọtụtụ local gọọmenti ji bụrụ ebe yasịrị anyị asị Supreme Court asị no okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbọ esi mgbanụ ka enwe ihe a na-akpọ local government autonomy nọrọnụ na nke onwe unu allocation bata ashia ya imeta ego a na-amawapụta kwa ọnwa ọbụla for each local government ị ga-ajụ onwe gị si where is this money going to uche ma nke na-agbamara na ego ha na-edisbọs ya na ọ na-abịa ka iwe ọfụnata ego a n'ụzọ ka enye ma ọ na-erute the right hand the right channel nyekwana ọnụ nwa bụ ndị local government chairman ị hụrụ ajụjụ ọnụ nwere ike ịsa ya ọ na go fit answer this question oge na-adịghị anya maka na onwe ihe anyị na-aghọta kansụl ime obodo dakpọrọ adakpọ ordinary grading nkete we know the see anyị na-ahụ dị grading n'ụzọ ọkụ latrik kete kpọkpọ ụlọ ọgwụ dakpọrọ adakpọ skuulu nọ na my own community asị ọmatụ jiri onwe ya ma waatụ even my own community skuulu nọ dị imeta ọhịa only one classroom na-awa ọkụ one classroom ahụ ndị ya n'ime rube 5 students ka ezi ihe mere eji mee ntuli aka elu kansụl ime obodo primary school m gara ọ dakpọọla gị hụ ka local gọọmenti si nyụọ pee and anyị adịkwa comfortable ndị na-achụ anyị ha na-erube isi na gịnị n'iwu ihe ahụ ajụjụ anyị kpesịrị dị mgbe ụfọdụ anyị jụọ onwe anyị ajụjụ a anyị asa ya dịkwa na the same page enwere ndị iwu a na-efevọ nwee ndị ọ na-efevọ o nwere ndị ọ na-efevọ my learned colleague o nwere ndị iwu a na-efevọ uche nwere ike ịkpọ aha o nwere ndị iwu a na-efevọ iji wee maatụ onwe ihe m metere ugbu a onwe ka m si otu a na-agba ntị ka m kwujọọ ka abịa ebe a bịa buru anyị ozugbo a na-ebu m ugbu a pịam ọ na kọtụ ka ị ga-ahụ otu ibe ikpe m ikpe gba ya gbaragbara mana ikpe ya ha ya belo for over close to 2 years ugbu a anọ na-eme ya gberegbere na-eme ya John ke obi anọ aka na-eme ya join amami na nghọta ke ga nduje they are still joining it amami na nghọta mana ọ wụrụ okwu m ugbu a oh no Chineke gbatara ụmụ gị ọsọ ejebe aka ebe ya otu ihe arọshia ya ị na-aghọta ihe na-eme atụọla gị nga uche from here atụọ gị to Abuja ozugbo n'elu ụmụ agadi ndị a na-ebe ebubo anaghị akụ ha ebubo gbara ọkpụrụkpụ inweta billions of naira eji akụ ha ebubo aka nọ na-eme ikpe ha otu ndị na-ebiri ndụ ine politishan burule ana eboro ebubo na oburule ego na-ekporiri ndụ ya na-agara ụwa ya na-akaje n'ala ụwa kedụzi mgbe a ga-achabi ikpe ọgwụ
so na nchịkọta okwu my learned colleague in a nutshell o nwere ndị law anyị na-efavor nwere ndị ọ na-anaghị efavor. Thank you so much. With this few points of yours, you have really convinced me. Are we confused again? No, it didn't confuse me. Thank you so much. Thank you. Oh, wherever I am. God onye ụkọchukwu Anglican na steeti Kaduna anọrọla n'aka ndị ntọrọ mmadụ tọrọla ya nwụọ. May Nigeria never happen to you. Amen. Nigeria ameke. Chai. Nigeria ameke. Onye ụkọchukwu ka agaala. Ị ga-aghọta ihe anyị na-akọ. Nigeria ameke. Ị ga-aghọta. Leenụ ya onye ụkọchukwu atọrọla. Anọrọ na-atụ anya chi na ọ ga-apụta. Ọ bụzi yesterday ka akụkọ nọ wee kpọpụ na ọnwụgo. Sị ndọ nda ọ nọrọ n'aka ndị tọrọla ya mege na mmụọ. Uche ọgwụkwa naanị na ọ nwụrụ ozi ya ka aha gaala everything don go. Ọ dị ego ka ọ dị nwaanyị ọma otu onye ji ọkọlọtọ otu pati XDP zọkwa onyeisiala Nigeria n'afọ 2023 gara aga bụ nwa amadi aha ya bụ Adewole Adebayo apụtala kwuo na ọ bụ ozi Trump zipụrụ n'ọdọ nzirịta ozi soshal midia nke a mere Tinubu ji wee teta n'ụra n'okwu gbasatara nchekwa ala anyị bụ Nigeria. Where is the lie? Uche etetara n'ụra mana ọnọdụ enweghị nchekwa abịazi isi elu ka na-eteta n'ụra ka ihe niile a na-abịazi nnọọ meskalate azile mana ozugbo Trump dropụrụ okwu a nke wụzi insecurity atọpụ ọgọdọ gbara ọtọ. Mana ị bụrụ onye nwere amamihe o nwere ihe ị ga-eju amamihe onwe gị gwa gị o nwere ihe amamihe onwe gị ga-agwa gị o nwere ihe amamihe onwe gị ga-eme gịnị ga-agwa gị ama m na-aghọta o nwere ihe amamihe onwe gị ga-agwa gị maka na asụ ụtụ dị ọjị n'ahụ na-eme gịnị na-atabụ ọjị. It's not far from the ọjị. Atụọrọ ọmara atụọrọ ofeke isi n'ọhịa. Ntị ọ dịkwa ntị dị. Ị bụrụ onye m ihe ị ga-aghọta ebe anyị na-aga mana ka anyị jide ya ebe a ka ụnụ hapụ na o nwere ihe mkpụrụ ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post. Gezie ntị. Ala anyị bụ Nigeria ji nwayọọ aghọje Nigeria otu pati ka onye ji ọkọlọtọ otu pati XDP zọkwa onyeisiala Nigeria n'afọ 2023 gara aga bụ Adewole Adebayo kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aha ndị Boko Haram dị n'aha ndị ewerela n'ọrụ n'otu ọrụ nchekwa dịgasị iche iche enwere n'ala anyị ka onye bụbu osote onye isi oche ụlọ nnọchite anya ala anyị bụ Idris Wasi kwuru. Ndị agha mba Guinea Bissau agbapeghị n'oke ala mba ahụ dịka ha bịara wegharacha ọkwa ọchịchị mba ahụ. Ozu otu nwaanyị ọwụ adọrọla n'otu ụlọ oriri na nkwari ọwụ dị na steeti Ondo dịka nwoke ya na ya so bata na ya bụ ụlọ oriri na nkwari gbahapụrụ ya ebe ahụ rie mbọmbọ ọsọ. Ezinụlọ mmadụ 8 ekpochapụla dịka ụgbọala ha nọ n'ime ya bịara dakpunye n'ime mmiri Benue River bụ akụkọ na-ada azịgbakwa n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka ndị uwe ojii akparala ụmụ nwaanyị 2 bụ egbe ogologo pọmpashọn na steeti Edo. Ndị uwe ojii steeti Katsina ekwupụtala otu onye uwe ojii ọwụ aha ya bụ Ahmed Tuko dịka onye a na-achọ dịka o bu egbe AK-47 ndị uwe ojii gbafuo rukwa ugbu a. Nwunye ndị minista na ụmụ ha nwechara ndị uwe ojii ji esogharị ha n'azụ n'ihi ya ọ bụ ihe magburu onwe ya bụ nkachapụ onyeisiala Tinubu kachapụrụ ndị uwe ojii na-esogharị ndị ọgaranya enwere n'ala anyị n'azụ ka ndu mekporo. Withdraw all of them, make all of us dey waka like that. I dey tell you. I dey tell you. Nobody is more Nigerian than the other. Nobody is more Nigerian than others. The others. We are all Nigerians. Ama me na wata. We are all citizens. Ya unu na shy ndị uwe ojii. Unu shy. Give us our own. Give me my own. Give me. Ama me na wata. Kedu onye kwuru give me ya? Ọ
that someone familiar. The familiar. Okay, I know sir. No voice. Olu give you. Not true. What happen? Okay, no kwaya. Ọmọkwe. O te kwala o. Mgbe ihe ahụ mechara. Ya kwucha okwu na. Ya bụrụ na unu na-eke ndị uwe ojii eke n'obodo anyị abụ Nigeria. Give me. Give me my own. I need them too. Give me. Give me. Who security no dey ya. Uche ịchọghị nchekwa. I need Give me oh. I need nchekwa like man. I need them nchekwa. Ediri m gịnị ma ya na-akọ dị ihe odogwu na redio dị ka m. Ediri m nchekwa. You know? Mere ihu nwa gọvanọ. Kene enweghị ka ọha. Nwa minista kene enweghị ka ọha. Ha gawa ihe ọwụla a na-aga ndị uwe ojii na-achọrị ya n'ọdụ parapara. Na-achọrị ya n'ọdụ parapara. Ya gụrụ ori na mkparị achọrị ya parapara. Ya gawa supermarket. Otu aka na-esi ebe niile a na-eso ndị ọzọ ga-anọzi n'otu a na-ele. Amami na-aghọta. Ya hụ na a ga-anapụ ha ya sị ha napụ ha ka onye ọbụla were aka ya chekwawa onwe ya. Nobody is more Nigerian than others. Bụrụ ya na-aghọta ya bụ ihe. Ọ bụ eziokwu na aka niile aha yi n'otu mana ọ ga-abụ ihe magburu onwe ya ma ndị uwe ojii rụọ nke bụ ọrụ eji nwee ndị gịnị uwe ojii bụ iweta nchekwa n'obodo ọ dị oke mkpa. O wee bụrụ ya n'ihi ya ndumesi nke amagbuola onwe ya ọ wee nye onye minista sekuriti enye ada ya nwaanyị sekuriti. Can you imagine? Enye nwunye ya kedu sekuriti ọ bụ kedu nke fọrọ? Kezi nke fọrọ uchele na ugbe ememe millions of Nigeria. Oh, withdraw more than 11 people. 11,000. Thank you. Lenu. Onye inspector general ndị uwe ojii say withdraw. Come back to office. Come back to your duty post. Ka ọ dị nwaanyị ọma onye bụbu osote onye isi oche ụlọ nnọchite anya ala anyị bụ Idris Wasi apụtala kwuo na n'aha ndị Boko Haram dị n'aha ndị ewerela n'ọrụ n'otu ọrụ nchekwa dịgasị iche iche enwere n'ala anyị. Ọ ga-awe ndị repented Nigeria. Ya Boko Haram na-enwe nke a na-akpọ repented. Ịtara repent. Abịa repent aha. Obodo anyị abụ Nigeria ike ihụrụ ụnọ ihụrụ obodo a na-akpọ ha repented Boko Haram. Ndị gburula mmadụ, ndị tọrọla mmadụ, ndị ganyere n'aka n'ọtụtụ arụ dị iche iche kpasụrụla mmadụ n'iko kpasụrụla mmadụ iko n'ike mana achọzie ka epentie ya akpọzie ya repented Boko Haram. O mere oyibo asụsụ repented o mere nke ọzọ a na-akpasụ integrate. Let us integrate them. Mary bịa anya jụọ ya ma ọ integrate ka a na-akpọ ya mana ị ga-anụzi ya let us integrate them. Ama ma integrated science ka ha ga-amụ ya wee ka anyị kpọbatazie ha n'obodo. No, from integrated science ka eji wepụta integrated. Okay, here the root of that word. Yes. That is the taproot. Obodo Nigeria igirigi repented Boko Haram. We will integrate them. Mami na wata o nwekwala onye nke gwara anyị na ndị Boko Haram abụghị ndị terrorists. No business ka ha na-eme. Na ha na-eme gịnị business. Ọkwa business ahụ. Ọ dị ego. Ka anyị gbapụ ya ọsọ na-egbu ya oge ọbụla nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Punch. Gezie ntị. Akparala mmadụ abụọ maka iji mma magbuo onye uwe ojii na steeti Ondo bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na ndị obu egbe awakpola ndị uwe ojii bụ ụgbọala ndị uwe ojii eme mkpagharị na steeti Anambra lee ya bụ ụgbọala ndị uwe ojii mụnye ya ọkụ. Akpọghachiela ndị uwe ojii karịrị 11,000 over 11,000 officers bụ ndị ji esogharị ndị ọgaranya n'azụ ka onye inspector general ndị uwe ojii ala anyị kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na ndị ọgaranya enwere n'ala anyị agaala na-akpọrọ ndị ọrụ nchekwa civil defense ịdị na-echekwa ha dị ka a napụchara ha ndị uwe ojii ji echekwa ha. Ndị bi na steeti Lagos dị 160,000 160,000 bucha ọrịa mmengwụ HIV
ka gọọmenti steeti Lagos kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na iwu ka ọ bụ na ọchịchị etiti na nke steeti ndị e nwere n'ala anyị ga-enyerịrị ụmụafọ Naịjirịa agụmakwụkwọ nta n'efu ka ụlọ ikpe chabiri n'ikpe. Abeg mụ na go siga a na-ekwu ihe ọzọ ụnụ na-achabi ikpe. What is all this? I'm losing it. Please. Give me that water. Because Give me that water. You want to cry? Ọ dị egwu. Imagine. Ka anyị malitegodi na iwu asị ụlọ ikpe chabiri na-achabiela ikpe ruruola ha na iwu ka ọ bụ na ọwụ must na ọchịchị etiti federal gọọmenti na nke steeti ga-enyere ụmụaka agụmakwụkwọ n'efu. Onye dị ka ụnụ na-awọrị n'obodo a agụmakwụkwọ n'efu Which place? Ka ebe ha ga na-agụ ya? O nwere ụlọ akwụkwọ gọọmenti ịma na-awụ ọka. Ka ebe ha ga na-agụ ya? Ọ bụla ndị mahadum na-awụ ọka ịma rụrụ aka jupụtara na mahadum. Ọ ebe ahịhịa tojushiri ọ ga na-agụ. Mgbe ụfọdụ ụnụ gbuo ome ụnụ eziokwu ka anyị dị na the same page. Onye aghọgbula ibe ya. Ewezuga primary schools ọ ghọrọ ahụ ibe ị ga-aga ga emụta ihe. I were agụmakwụkwọ praịmarị ma sekọndịrị ọchịchị etiti gawa ka mara na nsogbu ude ụnụ asụ na-eri uruela ọwụ iwu almost na a ga-enyerịrị ndị Nigeria basic education free. Mgbakọ n'aka uche ka anyị kụọ n'aka ọ wee kwuo ya n'ọnụ ya daa. Ndị steeti Lagos emeela ha ka o doo anya na 160,000 ndị bi n'ebe unu bi ebucha ha HIV. 160,000 people bi na Lagos na-ebu ha HIV. Ihe a ka gọọmenti steeti Lagos kwuru. Gọọmenti apụta Ole fọdụrụ? 160,000. Amami na wata ịma HIV a na-ekwu okwu anaghị ede ya n'ihu. Anaghị ede. In fact onye bụ ya na ahụ ya na-adịkwa pokopoko, ahụ ya na-amakwa mma, a na-amacha mma. You cannot tell. 160,000. Ya hịọtụwa. Ọ dị egwu. Mgbe chi ga-eji agaghị ezuoro n'ike egwu na-ahịọ n'ụlọ oriri na mkparị bidigbidi wigode pose wigode dengere wigode pose wigode waka kukere wigode pose kpomgbodo mizi na gị were mfọcha ka gị na-eri shawama na mi anyị ufolo chop shawama n'ihi ya bụrụ na ibu HIV carry it in peace. Besides ọ bụzi ọrịa ọjọọ o nwere mgbe ọwa ọrịa kpọọ ya ha. Even ọgwụ eji agwọ ihe a na-akọ. Ha na-anụkwa ala akọ. N'ọgwụ eji agwọ gị na-asị. Mana ị gaala n'ihi Owerri hụ ihe na-eme n'abalị. Uche. Hụrụ ihe na-eme n'abalị. The sickness, they fear them again. Ndị mmadụ na-akpapụrụ iko iruo n'ụzọ gị gụcha aka nke a na-akpọ okpu nna bụ enye ya sịchaa n'okporo ụzọ. Ndị na-azụ ihe road sweepers I whip for una dey try una ahụ siela anya emetọchicha obodo na-abịa otu abịa zara ya zafuo. Uche si ndị a na-anọ na New Owerri. Aka ịnụ side New Owerri ahụ. Ihe na-agụkwa gị na-agụsi kedu ihe na-agụ olu na-ahịọ ị na-agafe ụtọ asị n'ụwa music ịnụ olu na-ahịọ n'abalị ilu olu ndị mmadụ na-ada n'abalị olu na-ahịọ gbuo m. Ọ dị egwu igirigi anyị gbapụ ya ọsọ nyekele ahịa n'akwụkwọ akụkọ The Citizen. Ndị ụlọ nzukọ omeiwu steeti ime ekeleala gọvanọ steeti Imobugo Hope ụzọ dị mma maka nhọpụta ahọpụtara ya dịka onye ambasadọ Renewed Hope bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Citizen. Na ya bụ otu akwụkwọ akụkọ The Citizen ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ikpe emefiele ụlọ ikpe ajụla ịnabata onye akaebe ndị EFCC kpọtara dịka ha bịara gbatịkwuo ya bụ ikpe ka ọ dịwazie n'abalị 29 nke ọnwa Jenụwarị na-abịa abịa. Ụlọ ikpe mkpegharị ala anyị bụ Appeal Court ajụla ịnabata ikike e nyere ha ka ha kpọta Nnamdi Kanu na ya bụ ụlọ ikpe ka ezinụlọ Nnamdi Kanu kwuru. Ọ dị egwu ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere jee ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya anyị ga-abịa nnọọ lebazie ya anya bụ ajụjụ anyị ji wụchaa n'ụtụtụ a. Kedu ihe ọzọ onyeisiala Tinubu ga-eme ha iji weta nchekwa tara ọchịchị n'ala anyị bụ Naịjirịa? Gaa Facebook zibatara anyị ozi anyị lọghachi anyị ara ya bụ dara ka ọ dị dadarara
agagharịkwala agagharị.
dị Igbo mụrụ nze ma ọzọ biko gere n'ọkwa ndị a dị oke mkpa. Ndị otu Hefty Men Social Club of
anyị elebazie ya anya bụ isiokwu anyị ji wụcha na nke ụtụtụ a nọrọ ebe ahụ agagharịla agagharị. Echo FM. ihe karịa sị tụọ ya aka ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ anyị alọghachila. Clara, welcome back. Uche, welcome back. Mmiri ọgwụ nsị gị ṅụfọrọ gị ṅụọ ya kpomkpom. Why are you like this? Clara, mee eke n'ihe m ga-eji adị impress ebe ede. Ihe niile metụtara gị bịa nga abịa kwuo. Gịnị mere na agaghị give me water, give me water, let me drink. Clara, gị ṅụọ ya kpomkpom. Uche aṅụọla nọ m ya. Ọ dị ṅụrụwa ịṅụọ ya gba nkịtị. Don't provoke me. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ n'ụtụtụ anyị ga-eleba ya anya bụ ntọrọ atorohara mmadu 24 tinyere otu nwaanyi ọwụ dị ime na steeti Niger, tinyekwara onyeisi a blind man. Ndị ọkpa egbe bandit jikwa mma bepụ aka dịka anọ na-akpa mkpamkpa na steeti Niger. Anyị wee na-ajụ gị sị kedu ihe ọzọ onyeisiala Tinubu ga-emeha iji weta nchekwa tara ọchịchị n'ala anyị bụ Nigeria. Bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 4541014 0707 4541014. ịkpọbata ga-egbalịa gbuo okwu gị nkenke. Ị bọọla chi ye? Ahụ m onye bụ mkpọbatara abụọla m chi. Ndewo ya gazie. Clara, ka ị mere? Adị m mma o, bọọla chi. Awụ praise God, esi m Douglas akpọbata. Ndewo, praise God. Uchele ihe banyere ihe ọrụ nchekwa na insecurity nọ na Nigeria nyichige ndị mmadụ, I think o rutere in the level that Tinubu na ndị ministers ya niile let them swallow the pride. Kpọbata onye chọrọ inyere ha aka. I think ọ bụrụ na ọwụhụ mmaja ka Trump mmaja ka ha, ọ bụrụ na omiyiri ya ha kpọbata ya ka o wike dị anya aka, because the way anyị si ahụ gị ha the more dị ka ha na-agbalị ka enwe nchekwa, the more that ọ na-adịkwa worse. Every day different sad news. Okeleni ka anyị na-anụ today na-emere na Niger, ọkwa ndị mmadụ ka egbuchiri ha. Nwata nọ dị ewu n'otu Tinubu nọ ya na ndị otu ya niile ihe ndị emesaga adịghị ha ma ọ wụ relation ha. No way nwaanyị woman system ndị na-still all this time. Ha swallow the price, allow Trump ka ọ bịa nwere ihe o nwere ike ime iweta obodo ya eme ya ngwa na owuwe otu ahụ. Tinubu resign ya nọ ka ndị military take over. Ndewo. My humble suggestion. Ya gaziere gị no, praise God. Nke a kọchapụla, biko gbalịa kpọghachie ka i wee nwee ike tinyeke n'ọnụ n'okwu na Facebook anyị n'ozi nke si n'aka ezigbote ọyị m Cliff David Nnamdi Egbu Okporo. Cliff ka ewee ọsọ ụtụtụ ọma Uchenna Clever ọnụ ọha na Clara nwoke ọcha isi Ogbu Okporo ụmụ njire tezibata ozi gị isi Uchenna my good friend na mmadụ agaghị enye ihe ọ na-enweghị na Bola Tinubu has nothing to offer. Onwe ihe ọ ga-enye anyị abịa n'ihe gbasatara nchekwa o mee na ya exhaust. O mee na o werechala ndị ọrụ nchekwa niile ọ na-ewe n'ihe ọ fọziri ugbu a ya nwee ịwụsa ọwa throw in the towel. Ime ihe ọ pụtara ya wụsa ọwa ya kpọọ ya 5 p.m. Ị bọọla chi? Ụtụtụ ọma. Mike, onyeisiala ọdụ. Okay. The best thing for Tinubu resign. Nigeria is too big for him to govern. Okay. Thank you and God bless you. Ịgbalịala gbuo ya nkenke. Ọ n'ebe ahụ n'ụtụtụ a. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma onye na-akpọ bụ Ọbateta. From Mbitoli. Okay. Biko Tinubu aga m ekwu na ọ na-agbalị because ihe ezuole ya. Mana gee ntị. All politicians cause the problem. Ndị ka ị ga-esi agwa m na enwere local government
biko ya egbutela gị, ọ bụghị anyị nwa kọchapụrụ gị, ọ ga-abịa ikuku. Ị bọọla chi ye? Good morning, sir. Ụtụtụ ọma. Ị bọọla chi, sir. I'm over to Kedu. It's me here to na akpọga. Okay. Asị m ka m kelee unu, kelee gị, kelee mpikere ala. Ndewo, ekelekwa unu. Ndewo. Ụbọchị ọma. Ya gaziere gị, ịgbalịala kelee anyị. Ị bọọla chi ye? Ndị nkụpụta daalụ nụ. Tinye ọnụ n'ekwentị gị ahụ ị nọ? Asị m daalụ n'unedu na. Ndewo. Oke, eze chitere na were na-akpọ. Okay. Mgbe a lụkọtara ọgụ bọwa gị ịma na ike ọgụ agụma. Ọ bụrụ na onye ghọtara m ma ọ bụrụ na oke ọchịchọ ihe ọ ga-eme ya ji nwayọọ gba alụkwaghị m. Ndị ịmagụ na okenye abatagokwe na kama nsogbu Afrịka hụ agaghị m ekpe ya dịkwa m anwụnyụ anya. Ọ bụ ihe na-akarị ya mma iji nwayọọ gba alụkwaghị m babe ya zuru ike. Ndewo. Ya gazie, gaa n'ihu Clara na Facebook anyị. Na ka si n'aka kindness mbụ ọsụtụtụ ọma Uche na Clara ọsọ otu anyị mere anyị dị mma ọ sị Naijiria anyị na-awọọla ihe ọzọ mana ka anyị na-etụkwasịkwa Chineke obi. Ndewo. Ka ọ dị anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Real Life Everest ọsọ ụtụtụ ọma Uche na Clever na Beautiful Clara na Uche ị hụrụ onye isi ala anyị na ọ dị confuse self karịa obodo anyị abụ Naijiria. Na advice ọ na-enye onye isi ala Tinubu bụ ya gbaa arụkwaghịm n'ihe anyị nwere bụ confused president, confused senator, confused na ọ bụrụ na Natasha ugbu a ha ekelie ka ikenga ọ dị ego. Ị bọọla chi ye? Uchenna. Ị bọọla? Ya gasị. Maazị onye chefula m. Clara nwoke ọcha ekelela ngo. Ndewo. Maazị onye chefula m goji na-esi m emi ahọga. Okay. Ihe m chọrọ ikwu na onye mbosi ahụ kpọrọ ekwuola ya asị m Chineke gozie ya maka m natizikwa ọnụ nwa obere ọnụ. Gbapụ ya ọsọ nọ. Na-ekwu Tinubu ya resign ya hand over to army. Ahịa dakwara ya karịrị ya ọ nweghị ụzọ ọ ga-esi agbafu mbọ meritie ya. So the best thing ya hand over to army. Army awụhụ maka ebe ọla e nwere nsogbu nwa agama jegegete defend ya bete oruo n'ọchịchị akpakuje moto adara ya na-efe mmeghachicha Naijiria enwere ike ha jiri over or another person. Ewa ya gaziere gị maazị onye chefula m. Ị bọọla chi ye? Uche nwa grama de Clara. Brodo yo. Yes, brodo yo nwa fobo. Otu a. Ime ihe ọzọ brodo yo nwa fobo chọrọ ka Tinubu mee. Ya mara ụzọ o siri kpọla Nnamdi Kanu Sokoto ya kpọlatara anyị ya ya gaziere gị brodo yo. Gaa n'ihu Clara. N'ozi nke si n'aka Chika Achugo Uzohu ọ sị ụtụtụ ọma my wonderful people on radio. Ọ sị Uche na Clara ọ dị proud of us. I dịkwa proud of you. Ọ sị na ọ dị proudly na ihuru redio anya na ọ na-esochi ike ụtụtụ ehihie abalị. Ndewo ya gaziri gị nụ Chika Achugo Ụzọhọ ezigbote oyi comrade Mpadek Chidozie Mosu isi ụmụọkanne Ọhaji isi ụmụọkanne bụ the most peaceful community enwere na steeti Imo. Ọsọ ụtụtụ ọma Uche na Clara n'ịhụrụ ebe ọ na a ga-agakpa n'ihu lee ndị oyi ọha egwu na ndị ọkpa egbe bandit na-eselebreti ha na-apa mpa ha dịka ndị VIP. N'ọnọdụ anya ọ ga-aga n'ihu na-akapụ njọ ọka ị na-aghọta na gọọmenti dị ugbu a ha biko kpọrọ n'okwu ha chekwa ndụ na mgbomgbo ụmụafọ Naijiria. Na ọzọ dịka ibe ya wee bụrụ na ndị Fulani herdsmen ha ka nọkwa kpọrọ na ma ha atagharị akụkọ ebe ọbụla ahụrụ n'Owerri nakwa gbaa gburugburu steeti Imo. Ama m ị na-aghọta okwu akpụ n'ọnụ. Ebe ịwụ nke akụchapụla ọ n'ebe ahụ n'ụtụtụ a. Tinye ọnụ n'ekwentị gị nọ. Ewu ya egbutere gị Joseph olu gị anaghị adasi ike ọ n'ebe ahụ. Anọ m ya Uche. Ya gazie. Clara nwaanyị ọma onye eze mkpọga. Ibolachi. Ọwa ama na-echi Uche street akpọ ndị gaa n'ihu ama. N'ọnọdụ dị otu a na-eche m na enwere ihe onye isi ala ga-emepụkwa. Mmiri ejula wụ ọnụ nke a karịziri ya.
ọ ka a ga-akazi ndị ugbo declare state of emergency na insecurity watch makwa ndị bandit already form on a parallel government against his government onye ewuge na and ma ọma ka o mere ma ọ sụgbalịrị na pride ya kpọbata onye ga-enyere ya aka dịka Trump ma ọnya ọ ga-adị ya surprise ndị bandit a ga-eme overthrow gọvanment onye gaji ime na because ha enwee na nku ha echie n'ike enweghị ọzọ na-awụ ịsụgbalụ pride akpọbata ndị ga-enyere ya ọkwana ya resign ya dịka ụfọdụ ndị mmadụ si ekwuga ọwa ama na-esu ndewo ama na-esu uche steeti kpọbata anyị ahụ na nke gị Savior isi Owerri zibata ozi gị isi ọka mma na onye isi ala mere ihe gbasara ndị ọkpa bandit a na-ekwu okwu ya ma ọ na-abụghị ya ọ ga-akakwu njọ gaa n'ihu Clara nke a si n'aka Ahụm's Treasure Chinomso Joy ọ si my favorite couple on radio ọ si uchewu na gị gbalịkwana rahụ ahụ gị ụka tekikwanụ m out n'ngwụdebe izu ụka ọ dị ego mọnwa ọ si ndụmọdụ ọ chọrọ inye onye isi ala na ọ gbarụkwaghị m ya jos bilite n'oche onye ọsị nteki a gị out Clara agwala m gị gwa gị were ihu bupụ asị gị take me out. I'm not taking you out. Oru ụbọchị ndị eko efe ga-eme mmemme ya mụ na gị soro gwuo mmiri. Enwe nke ọzọ onye ọzọ si m na ọ na ị na-akpọli m aga egwu mmiri na ọ ga-abịa kpọrọ m Clara ya kpọrọ gị gawa. Nsogbu adị. Thank you. Ọ n'oge ga ihe anyị kwugo. Ya gewe. Ọ si Clara ịmaka thank you. Ya gewe ya bịa kpọrọ gị. Just leave me alone. Ọ dị mma otu ikwuru ya n'ugbu a ka ha tụrụ na gị bịa nga. Leave me alone. Okay. Give me. Don't worry. Give me. Ọ dị egwu. Ọ dị gbamuru nzamam ọzọ. Ebe a ka anyị ga-enye ya rịkọm iji hụ ohere nabata ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkpala agagharị